Ibano. Quebec Ndado. Ebe kege Elizabeth. Manoma msino yego ge. Ebe konye nego na nlo. Ndi ebe ko la bi ozo awu me ga wo. Oh yi wetele ego die na asum. Oh ayi ebe kege ba. Mpede ba na hakwu na go. Onye egbe ni gbe gbogbo ego nye kwere m. Onye kwere mo. Ebe ke ba wetele ego nwano. Agwụ m ebe edere na ha akwụrụ ụgwọ ma ọ na ebe kara nyere m ego kịta alacha aga anya na-ekwe m anya ọnwa ahụ awụrụ na ibupụrụ ozu a na-agwa ha m ime gịnị ije ebe a nọnyị nọchi anya ozu ahụ ọ iwere ego rie na azụ aka masị ibe iji efu n'ukwu comfort ego m gị iji ata anụ echi aka masị ibe ị na-efu n'ukwu kwa ụbọchị ị na-efu n'ukwu ama m na ego m ka ị na-agbafọrị were ata anụ echi na-efu n'ukwu maka Chineke nnekere m na gị ma akwụghị ozu adụ ebe a ị nwee problem oyi were ozu ifufu na asụ m were ego tii na ọgụ eji m eme gị ibe hafọ nwa agbọghọ ahụ okwe efufubeghị dati nwa agbọghọ si enwekwa na nwa fufu ya mpa ya ji m ụgwọ and wụ na mpa ya ji m ụgwọ wụ the problem o nwere problem mụ na ya nwere si anwa na nwa bufu ya ma ọwụ na m anọ ọsọkwa ya wanye gị 1 million ọsọkwa m jee ụtọ nkọm ha nwa na nwa bupu ya ya nwa oche na ọ ya agba m na ọ gba m na ndụ ya ha agba m n'ọnwụ oke onye na ya ala nwere na-ezuzibe ahụ onye na-eme mkpọtụ anwa ekwuru m ọkwa enwegụwa nwaanyị gụnwa ngwa anya na-agbaji egwu ndị na-agbaji egwu ka adaka ekwuru m unu na-ekwu tọtọrịta too much unu na-ekwu oke okwu ibe ahụ 21 days ebutere gị ebe a ndụbụ na anaghị ajụ m ka ma na-enezikwe gị anya a na-etekwe gị ude anụ ọbịa igburu wivon bịa ebe a agụ meji paịpụ kwụwa gị isi ebe na nwa na ọwụhụ m anụ ọbịa chie ya ebo ifuru ndị ọzọ tụfesi ya mbala sogo ka nna arịa hie ide smoke Igbo isi ọkpụkpụ ejete gị ndị ahịa ị na-efu ozu ibe gị atụpụ mbala gụ na ha wụ ọgbọ ndị ibe ha na-ekwu onwe gị enye ego taa nke na ikwu ha okwu onye nwoke ibe m diwe ọ ya adọcha mgba diwe mechie gị ọnụ nne gị nwere nna gị anụ nwaanyị achọrọ m ka idokwara nwaanyị ọfụma ihe edokwa ọmụma biko ayọrọ nga ayọ ego ka nye ihe deposit na ego 5,000 naira my brother ka nwee ike nekwatara gị anya ọfụma ego ahụ nsogbu dokwara nwaanyị ọcha ọfụma bịa ma gwago enyekwa na ọtọ ya asị gị enyekwa na ọtọ ya enyekwa na ọtọ nwunye ndị bịa udo dị my brother ijide gịnị Ego m. jee na azụ na vụta mmiri a nji ebe ala na ihe nji ebewa ha ahụ mewa ọsọ gasị ike weta obi ime ngwa agụ Chizọba ekwukwere m ekwe ihe ha gwa m na mgbe edu ndị ọ na-awụ ntụ ọgụ n'ukwu ụka ka chụọ ọgụ n'ukwu ụkwa ị na-agwa isi m ịnụrụ di ị na-eme ime ụka na Enugu a na-ezukwere ndị bi onye ọ na-agwa ọkwa evuru n'ego bịa be m na obi gụ na ihe niile ọ yọkọrọ na ọ chịsara na ọmụ nwe ọkwa m ji agbọka gị ọ ebe ndị nweile aka enweghị m aka wụfụta bọka gụ ọnwụ wele ịnwụọ na awa ịwụ na ọgwụ m gburugburu ọ ma evuru gị n'iwe gị ebe ndị ọzọ A few moments later. Ana una na-enye nsogbu. Una na-enye nsogbu. Una na-enye nsogbu.
Mumu not too much. Ndibe Elizan. Kezebe Chidiogono. How many times did they tell you before you know that Nigeria is not for you? Okay. Chidog, Anabune Chidog. Ebezika Chidogono. Ebezika Chidogono. What be my master? Chidogo. Yari. Oh, Chidogo. I don't go. When I talk, when secondary school, more not talk. Now you're going to go here. Just here, come on 2 days. Chidog, age large. You be Mumu. Come on, go here 2 days, age large. Go when he was sitting in your Chiquado. Then your Chiquado, how? As you come on, mass. Mumu man. As you come on, mass. I'm on mass. You're getting your gun. Wait a yard. Yes. You're going to Yogi what? Yaris God. If not to play, not there they see you. Jesus is Lord. The blood of Jesus. Sodom and Gomorrah. Sodom and Gomorrah. Sodom and Gomorrah. Mwana mwakwa ana manya. Kemo wala. Get back. The government you make it to what makati iwe to ma get we gbogbo. Kebi na ga. Amama gini amama habu ge we ni gbogbo egu e we ni gbogbo egu e mo na me won obara ngbani enu ina like ka na ekuru na okwu ebe anu Sorry o. tele okada ino na enu ya okwu okada ka igbagide trailer pagbu egu efubute ge ebe anu efubata ge ebe anu okada ka ichokara ka ina agba igbata ya na ndo mgbe nwuru anwu ka ya agbata ya akwado ka na aju oyiba ka iye megide ndi bego ewe bi ebe aburugu ai na ekwu akwuzube m ụgwọ igbolo okada afọ kite ya ahụta nganya anu obia Kegi na tuna ituta ha mgbe ido ndo. Osogo nwa wudo ozu anu ha be maka OneXBet. Sogo nwa wozu anu ha be maka OneXBet. OneXBet bukwa the best betting platform enwere. Reliable. Register with my promo code Dibia and get 300% bonus. Are you playing? You can still get up to 189 bonus on your first deposit. Don't forget, Igbo lose wo I get you free bet. You make it ikuruwe gogi. Ana me kwine ekwenisi. Ngwa Zuzuku balum go. Anu abia Zuzuku balum go. So go na wa mi isi eba. O bo se nkan sa no ma akoko ni dabolo ofu ozu. E butere ge ba utu na ebi ni go. Abu na emehegide. Mala na wo. Mpawa. Na alokwa manya.